Watch this video first. After, I have something to say. Mazzi Dibia, I'm very, very disappointed at you. Yeah, Mazzi Dibia, you don't fall my hand. I swear to God. Respect in 100%, or more than I go to 70. I told them that you of all people, gave me to God to make. So, if we can see rate, if we can see rate in Abia, was at all men. If he may just I can get that. They follow their hand, they can get no na birthday. Obi Cubana, whereby met you Ndigbo, met you Domenana. Yeah, Makano Obi Cubana Diego, Kijiwe, Kori Kenga, Wokemoko. Isiago, Wokeji, Call Woki Beganana, on Azoyo, and Abu, Makano Diego, Makego, Kijiwe, wow, Bunana. Atalo Obi Cubana. Obi Cubana is an Abuja base, or tomboy, Indomie generation. On what he formed was I even say I don't show no mormon. On Doka, so if he was area, no one blame who give what all the 10 if all do Buji. And also be up as I was here with Koluku and Yaloko Coop, and one year, Buemo for your life. The kiss your warm again, I even Kamayo was disappointed. If the I can find, yeah, hey, fear. Zimebwa, put up your I want do an apology video for that nonsense in media. Share this video, share this video. I done it for zone new. If any no Okongwu Dibia kuleba, no on point. The only one who disagree with you, your level. Ke level ye? Ke level ye ayamaho. Ke that level ayamaho. In Abamba, no lady kenga for a porridge of yam. Yeah? Ikenga ojieko. Apo agu ojieko. Uwe bubeye ojiejama. Kofulo Obi Cubana bawo. O gofulo billion or bawo down. And let me tell you something. Obi Cubana biala ebe ahụ ọ na-achọka ekene Obi Cubana. Obi Cubana na-agbala egwu na-enye n'elu just to draw attention of Obi Cubana. O wepụta ike nga ya dọwa na ana okwu Obi Cubana odugorokwa n'elu na-agbakwa egwu na-aza akpụkpọ agụ ahụ ọkpa still kene nya ojekwa ka ha na-abụ m ọ ka anaghị ịtọ na ịnọ nụnụ mana ifele na-eme ọpụ wota aka ka ọ na-ahị ịtọ na ịnọ nwoke awụọ na ana ọ na-agbagharị na-emegheri choncho nke ọma na nwoke ahịghị ya attention. Obi Cubana kenekwe normal na emekwa ife ọ na-eme na-emekwa ife ọ na-eme. All these guys, some of them nọ na Facebook nye mkpọtụ ifefa na-achọ uwe ego, ifefa na-achọ uwe ego, especially Mazzi Dibia na-achọ ego, na-achọ connection, na-achọ contact. Ọ ifụfọdụ n'ime ha na-achọ onye akpatara ebe ọnwụ na-efu na-eme ife efu ya obu n'isi agụ buni akụpe yiri nkonke akwa ha ka gono Ọland ya ka ọma na ya notice na ife nọ na beddo Obi Cubana ọdụka mmiri ọ na-eri just to get attention of Obi Cubana. Iwere ike ngahụ tọwọrọ na ama ọgị ije n'elu ya zọtọkọ ya ile ife iju ya ile ebube as nwoke ile ya because of na na-achọ power and fame. Ịghọtago ọ sị ịda afresi ọnụ ịmakwa onye iwu asị ndị Igbo onye Igbo jikwa eme nka ndị Igbo jikwa ụka jikwa eme nka. Obi Cubana ọwifi na-eme ka ọ na-eme ọwifi na-eme ka ọ na-eme. He single-handedly built an Anglican church na ọbabe ha. Are you not aware? So ikenga ya ha ịtọwọ na ngụnwa onye sịrị na ụka wa na ndị ụka we say thank you for a job well done. Ịghọtago ụna na-asa gbogbogbogbogbogbo akpịrị ogologo ọ ifụfọdụ n'ime ụlọ akpịrị ogologo. Okongwu Dibia na-asị na ọ na-enye 24 hours iji wee apologize to ndị Igbo. Apologize to ndị Igbo onye na-achọ afọ ya, onye ịma na ọ na-achọ afọ ya, na-achọ connection, na-achọ contact ndị mmadụ, na-azọgharị, na-achọsa ebe ọ ya enweta attention. So Obi Cubana biye moto iche na ọ like he. Obi Cubana blue millions biye iche na ọ like he. Onye invite ya na to Abuja.
onye invited to Abuja osalo gbogbo yiri akwa me yuzo tricks je park sosiofu ogaranya ike ogaranya ha na go na ahwe ogaranya ha na go na ahwe maka onwa agafe gate ya before nyanwa bia onya na bounce odi mpa back the other go okari ihe tu a okifu okwifu gife ha na agwu no ego and the power we fefa na asho ile he were agba bla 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 imagine mmadụ ishipụta ikenga jee nene ndị eze agasị ifụ ha anyarụ nke ha etu a ụfọdụ anyara akpụkpọ agụ ụfọdụ anyara ifa nye ka mmadụ ya ewepụta dewe n'ala dimkpa ibe ye ewee zụọ ikenga ya pịatapịa Mazzi Dibia elekwana n'ugwu ye olekwana ife nwana o ji wee dị ike ase dibia ọwụ maka ọkwụ dibia ka ọwụ a na-akpọ Mazzi Dibia uneche na ife ahụ afọ na-aza ọkwụ dibia ka ọwụ ọkwụ confirm dibia ka ọwụ so Okongwu Dibia 24 hours ị na-enye you are wasting your time because these guys are money hunters ka ha these guys are ego wifefa na-achọ they are looking for money they are looking for fame they are looking for contact affluence all ifefa na-achọ go and they can do anything just to get what they are looking for. So only the worst part of it is the kind of snobbing, the kind of disregard Obi Cubana nyeri. Mauto ko ozbo to ikenga ahụ uru Obi Cubana mari onyo ifo ka emewe na ayito kushie ye ogbagharịa buamansi Obi na-eri anya normal as no follow go Obi grade ye ebo o grade Obi furu ya na onye awo a content creator nya ndị dị socialite like Ode Jinjim like J-Pack and the hype man like Kelafe Otabafa Kelafafa Kelafa nda Igbe Credo Kpofa Ojazi Igbo Ojadikefa ebe nya in the mind of Obi Cubana or if you feel ndawo no they fa Kelafa very official ha na-eme Obi Cubana for maybe na this guy's own way of imekwa hype nke by a drop isi ago na maka mmadụ guy nya ịghọtago a special form of dorime nke that is into welfare we na ya anya onye hodie attention ọ na-agbaghalị busybody ya ọha nchawu ndị unu na-eje apụrụ isi ana na-ekwu na ha wefa make una dey play ị na-achọ na-eche apology for 24 hours. You wait for eternity. You rather go, selling point here, they far. Selling point here, we do bolo we na waja. Selling point here, we do bolo we na we na cultivate sugar cane. You rather go, where he for so there ba. He can go, he could je. If he jaba, if only me could put on no bo, a doko dego. Nyaki would the drop or muki begin and also because of money. You gotta go. Ozubo no no fule bube Obi Cubana. The ingredient and this one. So the etymology and all those things disappear. You gotta go. The etymology meaning of Ikenga or forget ya Ozubo. All because no fule go no they go. For man, nobody perfume ya hapata perfume has so you go do. Reduce equal perfume hankety here reduce you to nothing. You want to go off man about war. You want to go off man about war. Or malona what it takes to be a man is not by you don't know to sugido grammar. Share this video. You want to go share this video. As the mouth of the gods, I have passed my message. If it is square, we may go call dolo.